Gịnị na-eme onye si na ya ma enwe obi aṅụrị onwere ife anyị mere ya n'ụwa onwekwe emeli ibie amaghị na ghọta na mgbe onwere emeli ibie ụmụ iyo ịmara ọ na-abụ agụ onye afachi ya nalụ mana ọ ka ọ dị ọ bụrụ na o nwere ụbọchị mkpọrọ ndị mmadụ wee sịfa na congratulations bụ ụbọchị olu na onye orie nke ya o nwere onye a na-akpọ Okechukwu ike ọkwa dị way from Uturu o nwere ike ọ bụrụ oke nwa ka iji mara ya oke nwa Igbo niile ife dị ebe anwa bụ na dịka m kwuru ọ na-abụ agụ onye afachi ya nalụ chi ya ghọọlụ nke n'ike na Okechi ya nyere ya na mmadụ ama anarị anya dịka as I'm talking to you right now ọ na-eligodu +1 anya ka anyị ekwu ụbọchị nke onye nye ya congratulations rulie elu nke a ruru Okechukwu ike oke nwa na Igbo niile oke nwa na Uturu iyetego ọ ya bụ CEO Rankings Property na Asaba niile onwe ya na ya na-azụ ya azụ iyetego Ojiọlụ bụ Ojiọlụ ana onye ọ dị n'aka ọ dị ya n'aka I want two ways about it oke nwa ga-amụ ntị ọfụma dịka ị na-eli ya congratulations ụmụ iyo niile gbakọrọ aka sị gị na gị libie na olulu congratulations n'elu congratulations otu akwa ka ị ga-esi likwie next year ibe dị na ya bụ na nkwụ anyị alagide taa alagide nkwụ ibe ọ bụla anyị ala taa nwere onwe mmadụ agba eji agwụ anyị egwu n'ụmụ iyo niile iyetego ibe anyị na-asị gị bụ na Chukwu ga-eji arụ ike wee chọọ gị mma iyetego anyị gọrọ ọfọ n'isi gosi ogologo ndụ ife akụ akụ ife enwe ijebe na ị ga-ejedu na ịnabakwa na ị ga-analụ ọma amadogo nke o ji ekodogo ụzọ gbara ike na ị ga-aga mana ọ bụzie na o nwere onye na-enwelugo ntaji anya ma o nwere ife imere ya ọ sọrọkwanụ ka asọ ọtụa mana ọjọọ sị ka ọ na-enwewu ntaji anya iyetego na ya bụ ebe ị ga-eke ọnụma mana ọ ga-eli onwe ya iyetego onye fụrụgo na-ebe anya mmiri ama aka ya n'anya maka mkpọgụ ngwa gị na agadi nwaanyị fụgo na-agba ụkwụ kakaka be mmụọ ka ọ ya agba ya bụ egwu mana ị ga-azụ ka afịa mana ọ na ịma ana ka afịa ị ga-agba ka nkwụ ịma agba ka ngwa ụzọ gị ga-abụ ụzọ mmiri ọma bụ ụzọ nkụ maka ọ na-abụ nkwụ n'ọfịa ụkwụ apụọ n'ọfịa oke nwa Igbo niile ọmụnwa bụ eze ụmụ iyo $1 million na-ewe Igbo ibensi Nike amaka ịghọ nwanyị libe na mụnwa ka ndị eriwasịra taa niile ife ọbụla a ga-ala ala gị nekwa ọnụ m ife ọbụla a ga-ala ala mụnwa nwunye taa ideclare go Republic onwere ife na-eme yetego onye ọbụla jee dolu nke ya mpụ ọkịta mụ wee folu nke m n'elu njekwa na-ata idi congratulations nwanne m happy birthday many more returns n'elu Igbo eze ụmụ iyo